ozigbo asa nwaanyị apụtara ya na di ya. Ụkọchukwu anọnarị wee na-eche ka ha batazie n'ụlọ ụka ka ebido wee mebe mmemme. Ngwalekwanụ ka ndị ikwu na ibe ndị eyi Precious na David Chukwuemeka ji bata n'ụlọ ụka ka e wee bidozie gbaa ha akwụkwọ n'ụzọ pụrụ iche. Lekwanụ ka nke a si mee. Living faithfully together in need and in plenty, in sorrow and in joy. It is given that with life and tenderness they may know each other in love, and through the joy of the body union, strengthen union of their hearts and lives. Receiving that they may have children and be blessed in caring for them, and bring them up in accordance with God's will, His praise and glory. This is the meaning of the marriage you have made. Amen.